Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Ana m ewetere gị okwu mmalite nke dị n'akwụkwọ a bụ Ụwa Dị Omimi, nke na-asị, ọ nọ n'ụzọ agọrọ mmadụ ọfọ ọnwụ, kpachara anya ya, maka na ọ bụghị onye arịtụrụ n'elu, ọ sị na ọ fọdụrụ obere ka ya daa. N'ezie, onye chi woro ọcha na-acha ka anyarị. Onye chi ya adịghị n'izu, ihe anaghị eme ya, n'ihi na ọ bụ ọfọ mere agụ jiri biri n'ajọ ya. Arụsị na-ekwu na ọ ga-egbu mmadụ, marakwa na ọ bụ mmadụ pịrị ya, maka na ọchụ nwa ọkụkọ ma ada, nwa ọkụkọ enwere nwenwe ọsọ. Ọ bụrụ na mmadụ bụ Chukwu, olee otu ụwa a gaara adị? Maka na ọtụtụ mmadụ achọghị mmadụ ibe ha ndụ. Atụrụ lechara ọkụkọ anya si na ọgụ dịrị ha abụọ, kwesịrị ka a chọọ ya ihe n'anya, n'ihi na onye amaghị onye ọ karịrị anaghị ama onye karịrị ya. N'ezie, ụwa buru ibu, pekwazie mpe. Mmadụ kwesịrị ịhụ ibe ya n'anya, n'ihi na o nweghị onye chi si be ya efo. Ya mere, o ji akwa asa ahụ marakwa onwe ya, n'ihi na ụwa dị omimi ma sikwazie ike na nghọta. Gbanịa na-esonyere m n'ime akwụkwọ a ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndeewo, ka o mesịa.